ekene nkata maka ndị nọ na ndụ anyị ka anyị nwee ntụgharị uche gbasara ndị nọ na ndụ anyị ma ndị kwesịrị ịnọ na ndụ anyị, ndị o kwesịrị na ha ga-anọ na ndụ anyị, be it relationship, be it marriage. Ka anyị jụọ onwe anyị kpaa nkata maka ndị nọ na ndụ anyị na ndụ anyị kwesịrị ka ha nọrọ na ndụ anyị. Nke bụ na tupu ịjụ onwe gị ihe dị ụta, ị ga-ebu ụzọ jụọ onwe gị ajụjụ one ma one nke m ga-agụpụta kịta. Ị ga-ebu ụzọ jụọ onwe gị onye ka ị bụ, who am I? Ị jụọ onwe gị ebee ka m nọ, where am I right now? Ị jụọ ya onwe gị, ị jụọ onwe gị ebee ka m chọrọ ịga, where do I intend to go? Where am I moving to from here? Ị jụọ onwe gị kedu ụmụ ihe dị m mkpa, kedu ụmụ ihe m chọrọ inwe na ndụ m, kedu ụdị ndụ m chọrọ ibi na ndụ m? What are your visions? Ị jụọ onwe gị kedu ka m ga-esi wee nweta ihe ndị a m chọrọ, kedu ka m ga-esi wee bie ụdị ndụ m chọrọ n'ụwa? How do you intend to achieve your goals, get those visions of yours? Ị jụkwana onwe gị kedu ka m ji chọọ ka akụkọ m bie n'ụwa? Kedu otu m chọrọ ka akụkọ m, ihe gbasara m a na-akọ ya, kedu ka m chọrọ ka o bie? How do you want your stories to end? How do you want to finish your stories? Ọ bụrụ na ị nwee aka jụcha onwe gị ihe dị ụta, mata ebe ị na-aga, mata ihe ị chọrọ. N'ihi na abịa n'ihe gbasara relationship, adịm na mma, abịakwa n'ihe gbasara alụmdi na nwunye, ihe gbasara marriage, you first of all need to be specific about who you are, what you want. You have to set a clear goal, know what you want, where you are heading to, what you intend to achieve in life. Ọ bụrụ na ịmata ya, ihe a bụ ihe ga-enye gị ohere ịmata onye ị chọrọ na ndụ gị, onye ị chọrọ ka gụ ya gba ọsọ ahụ. Ọ ga-enye gị ohere n'ihi na at this point, what you need is someone whose vision will align with yours. Right now at this point, love is good, but every right person cannot be right for you. You need to know kedu onye na-aga ebe m na-aga, kedu onye ga genuinely support my vision, kedu onye ọ ga-abụ mụ ya tụnọ na-akpa otu ihe a ga-esi wee dị, otu ihe anyị chọrọ inweta. Onye ahụ ege m ntị, we put together, work together to achieve all that. Who is the person? Because nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ime mistake, nufio di ma nufio nwanyị, or make mistake nọlụ with wrong people, you will definitely not get there. And at the end of the day, gị nwa bụ ihe ga-adị mostly hot. Why ị ga-eji wee dị mostly hot? Ị ga-adị hot because you have a clear vision, a clear goal, but you are not able to achieve them. You are not able to get all because you have wrong people. You are surrounded with wrong people. Hanwa enweghị such vision, we really not feel it. That is why for some people na ihe gbasara marriage a na-ekwu okwu, ife ọwụwe dị ga-afụ ha na dry, ha na-eri omimi. Ụfọdụ abụghị na ihe na-esilu ha ike o. Ụfọdụ bụ na ha nọgola na chee fụ na their life, their journey not stand still. They couldn't get their vision. They were not happy because they were not able to achieve what they want to achieve, career-wise, otherwise. So those kind of people will never be happy with their soul. Nyako o ji dị mma mgbe ọbụla ị na-abanye n'ihe ọbụla, chọpụtagodo onye bụ, chọpụta ebe ị na-aga, chọpụta ihe ị chọrọ, chọpụta ihe na-eri gị nri n'obi, chọpụta ihe ị chọrọ ịbụ,
n'ime mmụọ na n'eziokwu. Ọ mgbe ịtụpụtara ihe dị otu a, onye gị aka ịdụ selective about the things that will be in your life, the things that will surround you. Choosing a life partner, choosing a friend, is not just about love. It's about alignment. It is about getting someone whose vision will align with yours. Because if you marry the wrong person, it will break you. When you marry right, it will elevate you. But the truth is, whichever one you choose determines your end. There's no two ways about it. I am a strong believer of not getting into any relationship until I found who I am. Kedu onye bụ? Kedu ebe ị na-aga? Kedu ihe ị chọrọ n'ụwa? Kedu ebe ị chọrọ ka akụkọ gị lue? Kedu ebe ị nọ now? You have to have clear vision of what you want, where you are going to. You must be intentional about it. And that is the only thing that will help you to choose right. It is not pride. Inweta onye ịma na ebe ị na-aga abụghị ihe ebe ọ na-aga, ihe ị na-eche abụghị ihe ọ na-eche. You stay away from that person. You go away from that person. Because the truth is that with such individuals in your life, you will not get what you want. This is just a part one of this message. I'll be bringing other parts of this message to you. But please, ọ bụrụ na inweghị vision, kịta ka bụgbo, oge agabeghị. Set your goals. Define who you are. Define your vision. Give yourself time. And while you are doing that, always analyze your work, your movement so far. Analyze it. Ebe no, ebe na-aga. Always analyze them. If there are things you need to correct, correct them. Don't make any mistake of not achieving your goals. You are not going to find it funny. When you have vision, you have goals in life, you have a good plan in life, and you are not able to achieve them, and you know that the mistake is from you, you are not going to have peace. It's not a curse, but that is the truth. Thank you for listening. I remain Ada Ngala.